This is exactly akwa m na-ebe na ude na-asụ na mkpu na-eti kemgbe the last 1 year ka ọ dịrị gị bụ onye Igbo na mma like this, ka ị nwee value like this, and ka your leaders love gị like this. About 2 months ago, ka m post one video here. The new law the Californian governor mere implement that na every youth between the age of 10 to 21 nwere right ịga to any shopping mall or grocery store were ife ọbụla dị gị mma ife ị nidiri ịchọrọ iri ịchọrọ use, whether ma ọ bụ akpa ọ bụ akpa ụkwụ, welu as many as you can, walk away. Onwe ga-asị gị why, onwe gị metụ gị aka n'alụ. Naanị if you want, if you are not ashamed, inwe obi gawelu. I posted the video here with evidence that this is a new law implemented in California. This is another one in the same that California. Take as much as you want. Even the security na ya biko. Even the security na siya nwanne stop zenu. I would go too much. Ewezina ozugo. Yet the guy continue. Newelo. According to the law, I nwere ike ịga to any store. Pretend ya na isi adịrọ gị mma. Pretend ya na ị na-ayara even oya about the best. The moment ị na-pretend na isi adịrọ gị mma, take as many as you can, whether my bad adult or a child, but now for gị na isi adịchara gị mma, ọkwa ị na-efake ihe fake. Take as you want. My friend ibn na Japan na-agwa m na the same thing na kweme in Japan, Canada, even in Britain. If I'm na-ebela akwa every day, ka love gị like this, ka your leaders n'ime ana Igbo love gị like this, nye gị peace, nye gị opportunity to excel and to explore, opportunity to fly like an eagle, to soar like an eagle, opportunity to travel around the world, nye gị empowerment, youth empowerment, provide dialogue every enablement ọbụla needed, everything you need as a youth to prosper. Ka government provide dialogue that ladder, provide dialogue that necessary steps, like we told in every Asian continent, Europe, Middle East, and America. Ebe youth nwere every single immunity opportunity to climb to their mountain top. Moto gogi, igabru moto, na akwụbela ụgwọ every month. You don't need to worry. Go tingeselo ụnọ, ebe ka m ga-azụ ana. Just bịa welu ụnọ ọbụla ịma that na every month ị na-akwụbela ụgwọ, ị ga-akwụgide until nwụọ, ụmụ ga continue 29 years to 35 years ị ka na-akwụ ụgwọ ụnọ. Otu a ka ọ dị in every country in Asia, Europe, America, na Middle East. Even today, Burkina Faso, Niger Republic, and other countries in Africa na-eme ya today. But on gị bụ onye Igbo, the most richest in the entire African continent, if not in the whole world, Ngewa, you are a beggar. You are nobody. A na-marginalize gị, a na-egbu gị, a na-apọmpụ ọrịa n'alụ gị. Dangote traders na-claim ndụ gị every day. Pastors are extorting you. Ndị uwe ojii ndị agha are extorting you, na-eme gị intimidate, na-egbusi gị. Your political leaders will gas rag. This is because you have forgotten your roots. Emalozi onye Igbo. You have lost your sense of reasoning. You have lost your way. You have lost the ways of your ancestors. You are now wandering in the wilderness. You are now wandering like a man with no destination. All because Ijolo, your ancestors, Neso ancestors in Jocha, your ancestors were Bogiono, Iwe Nezuzu, Iwe Nakpoku. If you can make a U-turn now, one more Igbo, there is still time kade, for you and I to make a U-turn and follow the ways of our ancestors. Kifedra Nama, all hail on the Igbo, one love, my people in the Igbo. An Igbo must be better. An Igbo must be a better place for you and I to enjoy it.